Ede Egwe aka Onyame eze egwu nke ndị Anam Onyame Music Empire. Where you come see music one by tribute to Chunoso Jogodo ezigbo onye ụmụ eze Anam ọgwa nke ọnwụ gburu n'iwo na India. Egwu a ka anyị ji agwale ya ugwu Ibete Maazụ ka anyị si ka mkpụrụ obi ha zulike na ndokwa na ọ ga-abụ anya anyị na ndị mmụọ na anyị ga-abụkwazi anya ya n'elu ụwa. Mana eziokwu anyị wee na-asị ikwu na ibe onye o mere ya dịbe n'ihi na ọnwụ bụ osulọ igwe niile ejekọ n'ụzọ. Mana eziokwu ice Jogodo ana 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 Jide Jogodo ana aye ume nemo kozebolo ọnwụ na-egbu ọza egbugokwanụ ụmụnne m ezi ọhịa m ụmụgburu Chunoso Jogodo ọnwụ elu mma ọnwụ na-egbu ọza egbugo ọnwụ gburu ezi ọhịa m. Kedu onye na-egwu ogwe ọya ka m Chunoso nwamụziam wee zoboro dịka atụ egwu unu m ekere gị obi na ndị mmụọ. Chunoso Jogodo ọnwụ egbu oke o si egbu ọnwụ gburu obele nwe ọna ọnwụ gburu ezi ọhịa m ka nna akọrọ unu ọnwụ elu mma ahụ. Obele nwa bịara ụmụnne m ọ bịara ụwa chọwa akara aka ya. O bido na Naịjirịa na-acha akara aka ahụ ọ chọrọ ya n'agha India ka ọ na-alụbili weje achọwa akara aka ahụ ka nna akọrọ unu akụkọ. India ka ọ na-alụbili lusi ebe ahụ tụba ọlụ na-ahụ ụgwọ day and night ka nna akọrọ unu. Ọ gbatago ego ndị ntaji anya wee jelọbịa ndị ntaji anya wee karịa nụ. Anyị nwere amoosu enwekwere ndị ugbo ma gbacha biju ụwa. Jiri ya ndị obi n'enu wa na-achụgharị nwatakịrị wachụgharị ya tie n'aka ndị polisi. Ya bụ na India egbo ebe ọ na-azọ ndụ ya ebe ọ na-azọ onwe ya ka o ji kolapsụọ. Ụmụnne m ka nna agwa unu ọnwụ gburu dike ọkwa na ibe agwala ya mee anyị agwa okwu ahụ ka nna agụrụ unu. Ibia ka o jere ka ọ bata akara aka ya ọnwụ jere ụbịa ọkwa na uke ndị oyibo uke ndị nwa ka nna agụrụ unu. Wachụgo nwatakịrị chụrụ ya wee tie n'ọnwụ ka nna agwa ọnwụ ike nwe bịa ọnwụ elu ọnwụ ejela ụbịa ọnwụ egbugo Chunoso Jogodo obodo wee dị egwu. Ọnwụ ji gbuo Chunoso Jogodo obodo ndị a dị egwu. Ụmụ Anam nwe gba aka ka wee wowe Igbo amaghị eje mbọ ka nna akọrọ unu. Iwe meli ndị erike nụ ahịa akwa ndị erike maka Chunoso Jogodo ruto na ọnwa bụ ọnwa lele. Ụmụ Anam nwekwechi anyị nwere ogwu ibe anyị kwuru ka anyị na-eme anyị hụrụ onwe anyị n'anya. Ọ dịgo oke oge esi dị ya ka eji etụwa alụ atụgidego alụ ka amalụ ka e ga-esi mmerụ eje wee bụrụ dike nwee tie na mọchụarị.
a na-ekwu okwu ekwugide okwu atụsigalụ ebulu dike wee nataba Naijiria ga-abịa enyi ewebe enyi ya agwala ka esi agwa ozu gbasịa bụ ozu nwanna m nwekwechiri wakpọrọ ụmụ ya ma eze egwu ana m eze si na agbala ọgbaka igbo worldwide na ọ bụ ụmụ ga-eje n'igwe ka nje nwekwa ọnwụ egbugo oge o si egbuo ọnwụ gburu chu n'osozo ọnwụ ele mma ọnwụ gburu chu n'osozo ọnwụ jogodo ana ka na-ekwu ndị okporo omeleba kwadebezie ndị omeleba kwadebezie ndị omeleba kwadebezie ka anyị na-ele ozu ya ụmụnne m ọnwụ nwa bụ ozu lọd ọnwụ hụrụ mmadụ niile ọnwụ hụrụ anyị chao ndị ọnwụ hụrụ ka na-ekwu okwu benu onye omele ya dị n'akwa biko oge ebesi n'akwa igwe niile eje n'ụzọ ka na-akọrọ unu ndị Igbo kwuru n'okwu na-agwaghị ibe dịbe oke dịbe ọgwụ nọ onye omere onye adịla akwa ọnwụ gburu n'osojogodo ya bụchu n'osojogodo kedu maka onye ka Okoye ụmụnna wezu akụ na ụmụ eze anam ọkwa nwanne chu n'osojogodonu anyị na-asị ga ebezi na akwa igwe niile eze n'ụzọ onye ga-ezo eme onye ka nwoke ya ụmụnna wezu akụ kwadebe ọnwụ gburu chu n'osojogodo ka ife ji etiri ya egwu ka abịa ya lesi elu abịa ga-adịgide n'ụwa anyị nọ n'ime ewe onye ka m onye ka na kedu maka Pius Okoye the bright man ife mere onye dị shie mma onye oge adịrị mma Pius nwanne m Pius Okoye the bright man ife mere onye dị shie mma arụdịgo ebighị biko dara akwa nwanne m ụmụzi amụ ka isi eji enu gị nwanne eju n'ụzọ unu m ekele gị dara akwa nwanne m gbara eziokwu ọnwụ gburu chu n'osojogodo ka anyị na-ele uju anụ ụwa kedu maka Cletus Okoye aka Bob nwanna m na India ogbunike nwanna m eburu na ofu onye adị anụ ụda ebe keme jụọ oyi emekwa ọzọ onye nwe ụzọ nwe mmanwụ ka esi ibe ịyalụ ibe mere ya dị shie mma igwe niile nyere ụzọ akara aka niile abụrụ jiri ya ọnwụ egbu oke osi egbu ọnwụ gburu chu n'osojogodo ibe nna agwa ezi ọhịa m onye ka m Cletus ebighị biko dara akwa Cletus Okoye bọmbụ nweze nwanne m weze obodo dịka atụ egwu weze biko dara akwa arụdịgo onye mma nọ ya eme onye masị nọ ya eme ọ bụ na mma nọ ga-eme ị ga-ahị ochugbo ọbịa m ka o nwepụrụ anyị ọnwụ adị eli ego
ọnwa dị elu ego ọ bụrụ na ọnwụ na-ele ego anyị ga-ebute ego egbe ọnwụ ka ọ dapụsa chụrụ osogodo ka ọ dara ya elu ka nna agwa ya arụbara ego kedu maka Chinedu Okoye mekele yi Chiedu eze eme Chiedu Okoye iliga onu mekele gị onu mekele gị igwe gburugburu iliga weze nwanne ọya ka Chinedu igwe gburugburu nwanne chu n'osojogodo kwadebezie onwe egbe oke ose bụ osu n'osojogodo ka anyị na-elu uju ya igwe gburugburu onu mekele gị kwadebezie ọnwa elu mma igwe gburugburu asị ibe gị alụ kedu maka nwabụ nwanne Okoye 2 points mekele gị omenatach jide ahịa oke osi adị n'eme oke otemụrụ onye ọ ga-adịrị mma nwabụ nwanne nwoke ya nụọ dị 2 points omenatach onumekele gị nụ onwe egbughị oke osi egbu onwe ugboro nwanne ka aka anyị na-ele obi ahụ biko dere akwa igwe niile dị n'ụzọ onye mma mgbe o ji abụla ya onwelu mma kedu maka Obiora Okoye the Jim West mekele yinu Obiora nwanne Obiora Okoye Obiora biko dara agwa nwanne m the Jim West unu mekele gị the Jim West ma obi n'iga adị obi nwanne Obiora Okoye unu mekele gị bụ the Jim West man egwu abụ tribute maka achụ n'osogodo ka anyị na-ele ozu ya kedu maka Ndubuisi Okoye ND best man mekele yinunu anụma Ndubuisi Okoye ebighị biko dara akwa ọnwa egbe oge ozi egbu owu bụ nwanne ka aka Ndubuisi nwanne Okoye dike ND best man unu mekele gị kedu maka Emmanuel Okoye Emi Don Emmanuel Ezo Okoye Emi Don onu mekele gị nụ biko dere akwasị na anụ ọnwa egbughị oke ose egbu ọnwa ugboro chu n'osojogodo anwụ elu mma ibe na ọhụ mere ajọka Emi Don mekele gị kedu maka Ifesinachi Okoye ebighị nwa ya bụ Ifesinachi Okoye ebighị nwa ụlọ egbe ọza jogodogo anyị na-ele obi ahụ anwụ elu mma ọnwụ elu mma ọnwụ bụrụ Chinedu jogodo ana mara eziokwu kedu maka Ekenechukwu Okoye Eges Limited begene yununu n'elu ezi ema ekene ya bụ Ekenechukwu Okoye Eges Limited biko ga-ebesina akwa igwe niile eje n'ụzọ
ekesi nwanne m kedu maka Makụọchukwu Okoye Makụọchukwu Okoye akpụ chinchim mekene gị ya bụ Makụọchukwu Okoye àwọn gbùrùtù náà sọjọgọdọ ka ẹ ló bíà o Makụọchukwu Okoye akpụ chinchim iko dẹ̀ n'akwa akpụ chinchim o unu mekene kedu maka Obeche Igbanugo aka Owo Miliki one na ụmụ enwere m Anam ice oke ose bụlụ nnụnụ nne m oke ose bụlụ ka kene nwanne m ya bụ Obeche Igbanugo aka Owo Miliki mamụ enwere ụmụ nwata imele eze gawa n'ihu onumegene gị arụdịgo ya bụ Owo Miliki Obeche nwanne m wee gbanụgo ezi ọha emeghị ọnwụ gbùrùtù n'osojogodo ka anyị na-ele obi ahụ ọnwụ egbo oke ose ebugo ọnwụ gbùrùtù n'osojogodo ọnwụ elu mma kedu maka Anugwu Amaneke wive ezuo Ogbole na ndị Obi na Ụmụeze Anam ọ ga-adị mma n'ụwa ma Chukwu kere ụwa kwete ọ ga-adị mma ọ dịgo mma Anugwu Ogbole ya bụ ezi ọhịa mụ Anugwu Ogbole Amaneke wive ezuo Anugwu nwanne m ahụ gị tala afụfụ ya ga-eji bunete n'osojogodo ifi mere na ọya agazi ya dịla ụgwọ onye na-ekwu okwu ya na-abụ Anugwu Amaneke wive ezuo Ogbole na ndị Obi ụmụzi amụ ka o si ebi ụwa ya ọkwanye na airport receive ozu ya bụ ozu chu n'osojogodo obuli ya nata Nigeria ya bụ na Telie West ka na akọlụ olu East ọ bụ na Anugwu Ogbole Amaneke wive ezuo unu na-ekele gị ọnwụ gbùrùtògodo ka anyị kenekwa Friday Wali Ọba Okonkwo Ọdụkọ Okike pioneer na India one of Ụmụdọra eze Okike eze emu Igbo ọgbala ukwu Anam onye Ụmụdọra Anam egwu abụ tribute maka n'osojogodo ọnwa elu mma kedu maka Charles Nwegwọba onume ekele gị wegwe ala Charles Nwegwọba wọgala Ikenga nwanne m Ikenga Amosh onume ekele gị Oshimeleze chairman Igiliga Weze Dike Charles Nwegwọba wọgala Ikenga Amosh chairman of Ụmụeze Anam New Delhi India Odogwu na New Delhi Charles nwanne Ike na New Delhi onume ekele gị
asị eze ime ọnwụ gburu chuno sozogodo kedu maka Uchenna Moses Okoya ochie dike chairman Anam People's Assembly New Delhi India ụmụọba Anam General Parezo Uchenna nwanne m nwa Moses Okoye Uchenna eze ahụ ochie dike igiliga onumekene gị egwu aja akwachu n'osojogodo onye o mere nya kwadebezie igwe niile ete n'ụsụsụ ọnwụ egbu oke ose gburu chu n'osojogodo Uchenna Okoye mekene yine kedu maka Larry Chibata Onowu was na New Delhi India ezigbo nwamweze Anam mekene igiliga Larry Ezioemu Larry Chiwugosi ego Larry Chibata nyabụ Onowu na New Delhi weze ka ịbụ abụ weze obodo dịka atụ urumekene gị ife mere onye dị chie ma ọnwụ gburu chu n'ọsọ jogodo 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 ana jogodo ana jogodo ana jogodo ana jogodo ana ice jogodo ana kedu maka Sunday Nwadija ego ji ọlụ Junior aka nke mere jụọ oyi omekwa ọzọ nụ mekene inu Sunday Nwadija nwanje ego ji ọlụ Junior unu mekene gị aka kemele jụọ oyi ege emekwa ọzọ nwamụ enwere m eze chi unu mekene gị gbara eziokwu kemele jụọ oyi ege emekwa ọzọ ezigbo enwere m eze chi ka nkenekwe Chunoso Chidokwe ego bụ mma nwoke one na New Delhi n'ọrịama etiti Anam odogwu akwana ego bụ mma nwoke na nwoke na-enwere ego bụ oru nwanyị ka ọ bụ n'ụwa nwesịghị ego bụ mma nwoke ọya aka Chunoso nwa Chidokwe ego bụ mma nwoke onumekene gị odogwu na New Delhi n'ọrịama etiti isi igwe elu ojo ya ọnwụ gburu chu n'ọsọ jogodo ka anyị na-ele oju ya ọnwụ gburu jogodo egwu eji akwala ya ugwu mete mmadụ kedu maka Edochie Obono Etuke Dangote mekene gị amụrụ onye na-ego ice ọnwụ egbu oke osi egbu ọnwụ na-egbu ọzọ egbugokwe onye ka na-egbu okwu ya bụ Ezioemu Edochie Obono wetuga nwanne m mgbadike Dangote amụrụ onye na-ego weze ka ịbụ abụ weze onumekene gị amụrụ onye na-ego anwụ egbu oke osi egbu ihe ọnwụ elu mma kedu maka Benjamin Nnachọ Engineer
Sunday Secretary Miata Anam Benjamin Nemau Yabu Benjamin Wamuna Cho William Nato Bode Onumekanagi every genius Secretary Gandanam APA Anamu People's for Sambe Wamun India Yeguna Unumekanagi Egwaja wa jogodo Odike chunos jogodo You get it, Andrea. Ice. You get it. Whoa. Dogodo. Onwe malo, onwe water, ebugo. Onwe loma. Onwe bleza mo, no so dogodo. Igwe ni na eje konozo. Kabulo bigi juli kana dogba. Kedumaka. Boni Gabriel. Wanekwe. Mekelegi. Onowu. Ezo mema. Mbadike ezo emu. Nenu boni. Onumekelege wage Gabriel Wanekwe Onowu Gibu T-Points Onumekelege Odugu na Nudeli Odugu ni India Onye ọrịa mọbe nwanne m Onumekelege Isi welugo n'etu Kone nwanne m Onumekelege Madike ezo emu wage butu ụnọ ya lọgọ nwanne m Onowu nwanne m Onowu T-Points Odugu na Nudeli Onumekelege ijokirijo Ọnwụ ebe oge ose bụ kedu maka Onyeka Ejike VIP ụmụ eze anam Onyeka wee Ejike nụ Onumekene onye oge adịrị mma Onyeka nwanne m VIP ụmụsi amụ ka isi eje n'ogige wezi obodo dịka atụ egwu Onumekelege ọnwụ bụrụ uchu n'ọsọ dogodo kaneluga Onumekelege ice mana ezokwunu kedu maka Chinedu Alex Nnalonu Edu material na ụmụ eze anam mekene yunu Onyeka mụ Chinedu egwu aja agwatu n'osogodo Chiedu nwanne m Chinedu Chiedu Alex ọnụọma mụ Chinedu Alex Onumekelege wezi aka ebu abụọ wezi chukwu nọ ya lụgo igilige Onumekelege kego maka Chibuko Sunday Ọbadi egwu Magic Man na India mana ezogbu Chibuko ezi emu
Samuel Chukwubuku nwa Sunday unu mekene gị igiliga ọba dị egwu onye oge adịrị mma onye Chimeleze Ulese igiliga ibu the magic man odogwu na India gịdị gbata ka gị egwu abụ tribute maka Jogodo unu tụlalụ si na gị tie egwu ahụ ka anyị nwekwa nwanne anyị ka anyị gwale ya ya bụ ugwu ibete mazụ n'enu the magic man unu mekene gị n'ụwa unu mekere gị ọ ga-adịle mma kedu maka Sunday dike agbalọ odogwu na ụmụeze ana mekene gị dike oliego n'ụkọ ọ ga-ala nwere obi salesale landlord ọ ga-ala unu enu na ndị be ndị Igbo si n'ime mere ya ka eji ekwe ọbụ ịmụkwala onye mbụ ọ bụrụ ife nna gị mere ọkwa ka imere n'aka gị ga-eji wee kwuru that is the one ji wee sị ọkwa n'ife onye mere ka nte Sunday ezi ọhịa mụ mgbadike Sunday na Lugos Sunday dike akwa alọ ya bụ Sunday ọya mụ Sunday na Lugos nwụsị amụba mụrụ dike na abụọ India ka o si nata o jele India bụla ego nata ebe ahụ ka o dibụla ikike onye ọma Sunday unu mekene Sunday nwanne m Sunday dike ọhịa mụ onye ọ ga-adịle mma nwanne m anya wuru ugwu mụlịara ya Sunday dike akwa alụ egwu anyị agwachu n'oso Jogodo ọnwa egbu oke o si egbu ụmụ buluchu n'oso Jogodo ka anyị na-ele otu ya arụbara ego Sunday dike onye ọ ga-adịle mma n'ụwa odogwu na Lezus ọkwa na 47 igilige ya ka iji eme mkpagharị ya ka iji emere ụwa gị mkpagharị Sunday nwanne m odogwu na 470 Lezus kedu maka Chika Ikechukwu ọka mekene gị odogwu na mgbe nwere m ezechi Chika nwanne m Chika nwa Ikechukwu Chimeleze gaba n'iru egwu anyị agwachu n'ụsọ Jogodo onye ọma Chika biko dere agwa Chika nwanne m Chika nwanne m ma mgbe enwere m ezi echi onye ọ ga-adịle mma nwanne unu mekene gị nwanne m kedu maka Benjamin Igbago Nze Young Mola na Mmiata Anam Young Mola Ice anwụ egbu oke osi egbu anwụ egbu oke osi egbu anwụ elu mma onye ọ ga-adịle mma beji ezu mụ beji ezu nwanne m Benjamin Igbanụgọ nwanze egwu onye ọma bụ dị Young Mola gaba n'iru na chi ga-emego gị ngozi onye Chimeleze Ochieze Young nwanne m Young Mola nwanne m onye ọ ga-adịle mma nwunye Mmiata obodo igiliga egwu anyị agwachu n'ụsọ Jogodo ọnwa egbugo ka o si egbu ọnwụ bụla ezi ọhịa mụ unu mekene gị ọ ga-adịle mma kedu maka Nwabụike Samuel ọkwa nyewa bụ Comfortable na ụmụọba Anam Nwabụike unu mekene gị ọgwa na Nwabụike Nwabụike nwamụọba agwụ dị Comfortable unu mekene gị Nwabụike imo nwamụọba agwụ nwa Chimeleze kwadebeze onwelo mma kedu maka Odigbo Ọbọnọ Etuke Ugogbuso 1 na India ezigbo ụmụeze ana ya bụ Odigbo ọhịa mụ Odigbo Ọbọnọ nwanne m Wetuke
onu mekanage ibu koguzo onwe bụ oke osegbuo ugbochu n'osojogodo onu mekanage ugbobuzo n'India iliga isi gwelu ugo n'etu anwe bụ oke osegbu onwe ugbochu n'osojogodo anwe eloma jogodo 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 na Jogoda